Be careful in taking things from on your gum, because anything on there may be each other. As a matter of fact, don't even take anything from anybody, because everybody, anything you're doing, you're in a child. Okay, why? Right? When you go and marry a woman, sige, four mother. Maka ụmụada bụ a bunch of spirits. Ụmụada bụ ogugu amụ n'obodo ahụ. Asị gị na ya afọ ihe enye ụmụada ife, ihe enye ụmụnna ife. Ya ndị nwoke ike ngasi obodo ahụ ka a na-agwa gị ihe set nke a gụrụ the physical side here before ije mee ịkwụ ngọ mmiri. So now abịa kịta ọnụ abụọ those ụmụada now abịa nye ụnụ ife dịlụ ụmụada ife aka ewelu nya bụ ife a ya enye ụnụ jee n'obi since na ịma na ide eme mmụọ n'inyenube ụmụada ihe isi nubere ụmụ ọkpụ te for your full life ị na-eje ụka iwe je welu nya bụ ife eweta for ụmụada spirits, because everybody is a spirit. Your father nwa nwanne ama ndị ichie, your father represents ancestors, your mother ogugu afọ mmụọ ikenga afọ mmụọ gị ụmụazị ma ndị otu yọta iwe. So ihe dị careful ma ị na-eli ife ọbụkwa until ije na obi wee lie ife bụ na ili ife mmụọ. Even the stuff wey belong to a spirit, the girl, the one a na-akpe mmadụ je na mba je nụta ọ mmadụ nọdụ n'obodo ya nụta mmụọ ka o ji ebute ogwugwu, nwaanyị ka o ji ebute, nwaanyị na-eweta ọmụmụ ka o ji ebunata na his house. So o ji ebute mmụọ ebute bụkwa na eventually he go still return that mmụọ. Ya bụ na a woman, even if nowadays we dey bury woman for her husband house, you still do a significant ritual of taking a goat there which represents Nibunago mmụọ ebute. So what I'm saying basically is in a lot of the things where people they suffer but from all these things in a life ndị na-ade enyife lola agwụ ị na-elife agwụ ide akwanyelu ide etinye ide okwupụlu ụmụ ọkpụ ụmụada ị na-elife wetara ụmụada na-azụ ya azọ na-azụ ya na ebu ụmụada na-achakasị anya ide elife weta ịghọta ọkụchakwa akwụrụ m. Processing my pains. Stay tuned. February 10th. And thank you, Dr. Uzo, Professor Uzo Amakawamba, for pointing me to this video. You should definitely watch the full video. There are a lot of things on how to kikabaru malu ni ibu akaji ofon yogi malu nso nyabo alusi ibute ne efebo nso nyabo alusi, so that you don't go and, because if you carry alusi come normally you guys keep it nso make you no suffer. Just watch the full video.